Chai, mgbe enu gbara n'ọsa, mgbe ezi dị n'ụkwụ ụkwa, mgbe ọ ga-abụ esi ugbo wee nata, o nwee egodo ihe dị, nwaanyị abaa n'usekwu ya wee makọnata ihe. Naanị bute ite gị sikwesị n'ọkụ, were ihe ọbụla ị nwere na-arụ ofe, ọ bụ ọfọ, ọ bụ achị, were ya tinye na mmanụ gị, ghee mmanụ gị, gbanye ya mmiri. Ọ bụrụ na ị nwere okporoko, were okporoko gị tinye. Ọ bụkwa na o nwee ihe ọbụla ị nwere n'ụlọ, nke anụnwa bụ egusi ya, tinye ose gị. Ọ bụrụ na o nwere mkpa anụ ị nwere, tinyekwuo ya, tinye nnu, wee mee gịnị, wee sibe nri. Mụ onwe m tinyere ọkazị na ụzịza ụkwụ agwụ. Ihe ka mkpa bụ na afọ juru. Nke a ka a na-asị etere ụgba etere azụ, ọ mmiri bụ isi ofe, maka na isi ofe mmiri adịghị na ya, isi bụghị ofe. Ya bụ na ka emesịanụ ndị nke m. Afa m bụkwa Ọmalịcha Ada Igbo.